Dịka nwa okorobịa na-akụzi omenala Igbo mbụ, ewerele m ntị onye Igbo na obi onye Igbo were anya onye Igbo legherie anya n'obodo m si bịa ụwa, na-achọpụta na ọ dịghị otu mkpụrụ nwoke nji nwaanyị na-enweghị enyi nwaanyị m hụrụ, na mkpụrụ abụọ na atọ m hụrụ ahụ nọ ndị nke na-ejighị ego, maka onye ji ego kutu na-eke. Biko were ntị onye Igbo na obi onye Igbo. Isiokwu m n'ụbọchị nke taa bụrụ onye Igbo so onye ọcha na-akọjọ polygamy. Okwu ada ọkpụrụkpụ a ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. Ọ bụla ala aga n'iru, nwaanyị Igbo, achọrọ m ka ị mara na ọ ihe arụ mere gị na asị gị wụrụ second ma third wife, gasị God forbid, mana gị na nwoke ji nwaanyị na-eme enyi, na-enwe mmekọ. Biko eji m ọjịla aka. Taa bụ nkwọ. Ọbasi dele kekere ụwa, chukwu ye, chukwu ye, chukwu ye, chukwu ye, chukwu ye, chi nke ndị nna anyị, eji m ọjị n'aka. Ndị nna anyị gwara anyị na ọjị ka eji akpọtụ gị. A sị gị biko bịa tara m ọjị. Ala nna m, bịa tara m ọjị. Ekele m ụbọchị ụka anyanwụ ji eri aja, kele ụbọchị orie aka nri ụwa ji eri aja, kele ụbọchị afa kekpụ ụwa ji eri aja, kele ụbọchị nkwado anyanwụ ji eri aja. Ekele m elu, kele ala, ekele m ọhịa, kele ụzọ, ekele m ndị mbụ na ndị egede, ndị ọkpụ, ndị imi ọkpọghọ, ndị iche, ndị chine, ndị otu obi, ndị mbụ na ndị egede. Biko mba tara m ọjị na chabọla n'ọba agụpụ ụzọ akụpụ ọnụ. Ụbọchị ka anyị na-aga ọfọ si nrọ ọma anyị ya pụta ihe, nke ọjọọ ya sọrọ ọrọla. A sị m ka ihe ọma anyị ka nke anyị. Ndị iche, ndị ichine, ndị mbụ na ndị egede, ndị sụpọrọ ụzọ, ndị sụpọrọ ọhịa, ndị kwara ikiri, ndị gburu ewula ama, ndị gbara mbọkọ, ndị gbara ekpe, ndị gbara ọkọ nka, sị m biko na onye akpọrọ ya akpa ibe ya. Ala m isi mụrụ m, bịa tara m ọjị. Ịba m isi, bịa ta ọjị. Ugwu ebo, bịa tara m ọjị. Ọkwa chukwu, bịa ta ọjị. Ike ọha nna wee, bịa ta ọjị. Kama na ụmụ chukwu, bịa ta ọjị. Ekwensu itu, bịa tara m ọjị. Ụbakịrịbị itu, bịa ta ọjị. Ihu anyanwụ itu, bịa ta ọjị. Mkpaya ukwu, bịa tara m ọjị. Nwaanyị afọ, bịa ta ọjị. Nwaanyị ife nkiri ife ọgọ, mmiri ledela ala, mmiri na-ehuru ehuru eribe ihe ntụọchi igwu omere okpuru ichekuwe ihe ọ gbawa ihe ihewe ọnụ obi onye akpọrọ ya akpa ibe. Amacha m afa mara ka ọfa afa machi mba tala otu ka tala ibe na ife a na-akpọ ụka bụ mkpọ ndị Igbo gị si mata na ala anyị nọ n'ime ya, na o nwere ihe Chineke kere n'ala, na ọ site n'ihe a Chineke kere n'ala ka anyị ga-esi wepụta ihe anyị ga-eme n'ala n'ihe otuto nke ala. A sị m n'ụzọ nke ndụ anyị ga-abụ ihe na ihe ọbụla tiri aka kwa ụbọchị na ọ ga-ama mma n'ụwa ga-esi n'aka anyị nwa bụ ndị omenala Igbo hụ ihe, maka na nga ọbụla nne ewu gafere na ọ naghị afa nwa ya afa. A sị m ụzọ ya ama mma, mana eke, mana orie, mana afọ, ma mkpọ, ma ngachi jiri eji, ma nga ọ vọrọ afọ ise. A sị m onye Igbo anaghị akpagide ọjị ụka, na ọ dị mkpa ka ị mata na o nwere ihe ndị nna anyị mere n'ala a, na mgbe ha mere na udo dị n'etiti ha, na nka dị n'etiti ha, na ịhụnanya dị. Ma ọ bụghị ma ị chọrọ ihe ahụ mee ya na ya ga-emeta ala. Isi m unu biko, ma mmụọ na mmadụ anaghị adọ n'ala. Ndị iche, ndị iche na ndị mbụ na ndị egede, ndị ọkpụ, ndị imi ọkpọla, anyị ji ọja, anyị ji mmanya. Na ife na-eme nwata gawa njem ya evuru mmanya na ọ bụ ka ifu ngwa mara ya mma. Isi m unu biko, na anyị ji ọjị, na anyị ji mmanya, na anyị ji nzu, na anyị ji edo. Sị m na gbala ụzọ na-agbala ọhịa. Na ọ bụrụ ọkwa gịrị nwata na akara na ihe egbu ya, na nga ọbụla nne ewu gafere na ọ naghị afa nwa ya afa. Anyị ji na nzu n'aka na arịrịọ na-achị unu biko, ndị ichie, ndị sụpọrọ ụzọ, ndị kwara ikiri, ndị gburu ewula ama, achị unu mere anyị ebere, nye ndị Igbo ezi akọla uche dị mma, mee ka isi anyị kpa aka ọnụ, ka anyị mata na Chineke abụghị ọbịa anyị n'ala a. Si mmụọ niile na-ama aka azụ n'ala abịa, unu bịa mara m aka nzu. Na ọ bụ nwere nwoke nkwa Chukwu Ojiagbọ na-eji m odo n'aka si udo obi, udo obi, mana eke, mana orie, mana afọ, ma nkwọ, ma ngaji jiri eji, ma nga ọ vụrụ afọ, na ike nga nwata bụ na wele o ji ebi ụwa ya achi efu nwa ya ama mma. Onye Igbo, asị m na a ga-atọ ya atọ ka ngwugwu ụgba, na onye Igbo so onye ọcha na-akọjọ polygamy. Biko ọ bụrụ na anyị na-aga n'iru, onye Igbo, achọrọ m ka ị mara na ọ dịghịrị gị onye Igbo lụrụ ofu nwaanyị mfe ịsọtapụ nsọ ala Igbo. Asịrị a ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. Ntị onye Igbo, n'obi onye Igbo, abụ m Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ha nweze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo na mma. Igbo mma mmanụ wo. Onye Igbo, ọ ihe mwute na iji maka ihe nwa bekee ị ga-eche na ihe ọ ga-ekwu na-agbara omenala nna gị ọsọ. Ihe ha na-eme n'ala nna gị emewele ya tupu nna nna gị ha ala ama ha n'aka. Gbaa mbọ chọọ ihe ha dị mbụ eme eme n'ala nna gị. Ọ bụrụ na ijisi ike mee ya otu ahụ esi eme ya na mbụ, ka nka nka gadịrị gị, ịhụnanya gadịrị gị, ọṅụ gadịrị gị. A sị m ebe ọ bụla m ewelele anya m dịka onye Igbo, were ntị onye Igbo na obi onye Igbo na-elegheri anya n'ala nna m, na-achọpụtala ọ dịghị otu mkpụrụ nwoke m hụrụ nji nwaanyị na-enweghị enyi nwaanyị. Kekwe n'ihe mere onye ọcha, onye Igbo ji na-akọjọ polygamy. Kama ị ga-eji ihere na ụjọ mee omenala nna gị, kwuru ihe dị ka nwa, were obi ụtọ mee ya, ụwa kwanyere gị ugwu. Onye Igbo, achọrọ m ka o doo gị anya na omenala Igbo agaala ala. Ọ bụrụ na ọ ga-ala, ọ ma ya ala ala. The earlier i bidoro mee ya, were ya kpọrọ ihe, ya dịrị gị la mma. Ojiọfọ kelere Igbo. Biko tụsara m ihe onyonyo a. Igbo, mma mma nụ wo.